Hey guys, welcome back to another video. Today we are at Igbo Day. I'm kind of moving away from the crowd so that I don't distract anyone. But yeah, I'm just gonna record. Today we're gonna be performing for our culture, our dance group in Nsukka, and yeah, I'm just gonna video everything. So I hope you guys enjoy the rest of the vlog. Bye. So the drink don dey work already, eh? And when make the drink dey work, the Nsukka welfare. A na ha akpọta Igbo Day. Anyị fe kwuru ka a na-eme Igbo Day, Nsukka welfare. Anyị nọ mma. Nsukka dị ụtọ. Ụmụazị anyị. Anyị nọ mma. Igbo Day Nsukka Welfare Association. Nsukka dị ụtọ. Ya ka a na-eme. Anyị nọ mma. Na ụmụ anyị ndị agbala ya egwu. Nsukka dị ụtọ. Ndị agbala ya egwu. Egwu atịla ọgwụ. Ada ha ready, ada ha njikere. Nsukka Welfare Association, anyị na Igbo Day. Nsukka dị ụtọ. Anyị amaka. One love. Onye nọ na enwere obi aṅụrị. Igbo Day. Ya ka anyị na-eme. Ya onye isi anyị David Okoro. Ọ ya ka a na-eme. Ife kwuru ka a na-eme. Nsukka dị ụtọ. Onye ma ekwetara ya. Ọ nyanwa confirm Igbo Day Nsukka Welfare. Anyị dị ụtọ, Nsukka dị ụtọ. Achịcha ọkpa ife ọra na-eri eri dị ya. Confirm live and direct. Ife kwuru ka a na-eme. Nsukka Welfare, Igbo Day. Anyị nọ mma. Nsukka dị ụtọ. Onye ekwetaghị ekwetara ya. Ọ ife ọwụ. Nsukka dị ụtọ. Udo dịrị onye ọbụla. Igbo Day. Ụwa ọzọ mma abịa mma onye Igbo. Igbo for life. Ya ka anyị. Aha. Igbo mma. Original rude boy Tipsy Kelvin upon the microphone, you know. I never say bye one. Ikoro Okay, I don't know. I don't know. Ọ na-enye training contract. Ọ chọrọ ichange to law. O mere political science. Did you find them? Did you find them? Anyị ejere ije ogube o. Anyị jere ije okwuba Anyị akara. ejere ije ogube. Anyị jere ije okwuba Eze m akara. ejere ije ogube o. Anyị jere ije okwuba Eze m akara. ejere ije ogube o. Anyị jere ije okwuba Ikoro m akara. ejere ije ogube o. Anyị jere ije Ikoro okwuba m akara. ejere